one of Ikeja. Not for yoga, or want to go there. Daddy, because warrant the by negenti nearby. Omo Eze Uche I see Dimba Eze Ndibo Nikeja Okpotemba Nibere Omo Board of Trustees Chairman Ndezibo na Lagos Borough Vice Chairman Ndezibo Nile in diaspora worldwide Ndewonu. Daddy, elepanya hoshara m ihe ni wiki kọwara ndị Igbo na-ege ntị Igbo ndị na-ele anyị ihe mega n'ụbọchị nke taa mana ọtụtụ nke ahụ gwagodi ndị Igbo onye ebe iwe ebe isi maka asị na a na-esinye na mbụ mara mmadụ mapụtawa ama Ogwegwele m ya mbụ na awụmụ Okpotemba 1 of Igbere in Benin Local Government State Abia State awụmụ onye Abia State ana m akpọte ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ Oya no ya ebe ahụ odogwu Daddy biko ele ihe mege ebe a taa ka anyị niile ndị mmadụ niile jiri zukọ ebe a taa bụ Igbo Cultural Festival omenala Igbo Igbo Day iri ji ndị Igbo ọya ka anyị na-eme taa and aha nke taa wụ echefukwala ala Igbo onye Igbo ọbụla echefukwala ala Igbo ebe ọbụla ebi cheta ala Igbo ị ga-ahụ mmadụ dị iche iche ndị mmadụ ka na-abịa gọvanọ aka na-achị Abia steeti gọvanọ Okezi Ikpeazụ ọ ga-awụcha ebe a taa na oge adịghị anya ndị gbara ọkpụrụkpụ ndị a na-enye nkwanye ugwu onwe mmadụ isii ndị Igbo ahọpụtara a ga-enye akara ugo ndị Igbo ji eme ọnụ maka ọrụ ọma ha rụrụ ọ dịkwa ndị echiri echichi a echere mmadụ iri echichi na Palace ọ dịkwa ndị a ga-enye mmadụ abụọ ahọpụtara a ga-enye ọnọdụ dị iche iche ihe ukwu ga-eme taa mmọnwụ ga-agba egwu ga-agba ụmụ nwaanyị ga-agba a ga-eri ihe eriri a ga-aṅụ aṅụmaṅụ Chief Mrs. Ngozi Uche Dimba abụkwanụ mbụ Ugeze Nikeja Mọmi biko inwe ike ịkọwatụ ndị Igbo na-ele anyị onye ebe isi ebe a lụrụ gị ka ha marakwana onye ha na ha kwụgo ụgwọ abụ m onye Igbere amụrụ m n'Igbere lụkwa m n'Igbere If you are not in Phoenix, started with a wonderful traditional music. Otu esi eme ihe ma na ọja na n'okwu oyibo dịka iwe were unu eji ezigbo egwu si n'ala Igbo na-ebu ọja abịa na tebụl eze otu o kwesịrị omenala ka a na-eme Igbo Day Festival ya na iri ji ndị Igbo. This is an annual event and a mayor every year. Yes. All His Royal Majesty may celebrate that. Easy. I see Simba. All you are going to see today. Yeah, ndị Igbo ekene m unu afa m bụ Aza Alex Nwoye onye bụ eze ndị Igbo n'Ejigbo
bịakwa na Ejigbo ama na Ejigbo bụ mgbe ọbachi elu nke Ejigbo a bịara Ikeja inye ọrụ onye isi anyị gbata mba maka eriji nke afọ a asị m udo dịrị m. Ọ sị na ọ bụ eze ndị Igbo na Ejigbo. Eze na-atụfughị oge, nwere ike ịgwata Igbo ndị na-agaghị ntị onye ebe iwu kwana. Mụ abụ onye ụga, abụ m ọchịrị ọzọ na ụga dị n'Agụata Local Gọọmenti na Anambra Steeti. So eji m anọ ụga bụ ọchịrị ọzọ nke ụga.